akpọkuola ndị Naijiria ka ha na-enye aka na mba a na-agba maka iwechighata udo, ala ịjụ oyi na agamnihu n'obodo Naijiria. Onye isi oche otu Nigerian Red Cross Society na Anambra State Ọkammụta Peter Katchy nyere ya bụ ndụmọdụ n'emume iji wee cheta ụbọchị mbụ maka Red Cross afọ 2022 n'isi ụlọọrụ Nigerian Red Cross Society dị n'Amawbia. Paul Ezeoke ga-akọrọ gị akụkọ a ka o si dị. Ọkammụta Katchy kwararịrị na enweghị nchekwa nke dị n'obodo anyị bụ Naijiria ugbu a bụ nke na-ebi udo na ịdị n'otu aka ọjọọ, bụkwa nke mere ka nde kwuru nde mmadụ gbanabe ha gbapụ gbaga ebe a na-ezere ndụ, nke ọ sịrị na akụrụngwa dị ebe ahụ bụ nke anaghị enyere ndụ aka dịka atụrụ anya. Ọ kọwara na ịkparịta ụka na nkwekọrịta na ịdị n'otu bụ nke ga-enye aka kwalite udo n'obodo anyị bụ Naijiria, ma sị na inweta mmepe na inwe udo bụ ihe dị mkpa iji nweta ọganihu obodo nke ga-enye aka fụ na enwere mmepe dịka atụrụ anya. Ọ gwara ezinụlọ na obodo dị iche iche ka ha gbaa mbọ na ọrụ dịrị ha inye ụmụaka ọzụzụ kwesịrị ekwesị ma fụ na etinyere ha n'ụlọ akwụkwọ ka ha nweta mmụta ga-enye aka kwalite mmụọ ha na otu ha si afụ ndụ. O toro gọvanọ Chukwuma Soludo na ndị steeti a otu esi wee nwee nhọpụta gara ofụma mgbe e mere nhọpụta nke gọvanọ n'afọ gara aga, nke ọ sịrị na ịga ofụma na ịgbado ụkwụ n'iwu emego ka Anambra steeti pụta ihe n'ihe gbasatara ịkwalite iwu na ịkwalite ọchịchị onye kwuo uche ya n'obodo anyị bụ Naijiria. O kelekwara ndị nta akụkọ maka nkwado ha na-enye otu Red Cross ma kpọọ oku ka afụ na akwadoro Maazị Gabe Okparaeze dịka onye bụ onye managing director ọkpụtọrọkpụ nke ABS iji wee fụ na na-enweta uto na ọganihu dịka atụrụ anya n'ụlọ ọrụ a. N'okwu nke ya ka onye bụbu onye isi ndị ọkaikpe na Anambra steeti ma bụrụkwa onye otu ọkpụtọrọkpụ nke otu a bụ Justice Paul Obidigwe toro mbọ Ọkammụta Katchy na-agba iji wee fụ na amụma na ọrụ ndị Red Cross na steeti a na-aga ọfụma, nke ọ sịrị na ewetago ọtụtụ mmepe na ọganihu n'otu a nke obodo ndị ọzọ na anaghị na Naijiria na-agba mbọ ka ha ṅomiri aka ọrụ ya. Justice Obidigwe sịrị na ndị ha kwanyere ugwu bụ maka ihi ntụnye ha tụnyegoro na ịkwalite mmepe na ọganihu obodo. N'okwu ya ka ọ natasịrị onyinye nkwanye ugwu ka onye ji ọkwa Acting Managing Director nke ABS bụ Maazị Okparaeze kelere ndị otu a otu ha si kwanyere ya ugwu ma sị dịka ọrụ Red Cross si dị na ABS bụ nke na-agbasi mbọ ike iji wee fụ na-agbasa ozi ihe ga-akwalite inwe udo na nghọta n'ime obodo, iji wee fụ na anaghị enwe tigbuo zogbue, nke ọ sịrị na ọ ga-enye aka kwalitekwuo ọrụ ndị Red Cross na-arụ dịka ndị ọrụ obi ebere. Ndị nta akụkọ ndị ọzọ akwanyere ugwu gụnyere onye ji ọkwa Director of Programs nke ABS bụ Oriakụ Nneka Ekwunife, onye Head of ABS Repertorial Unit bụ Maazị Paul Ezeoke, onye bụ onye isi Content Monitoring News and Programs nke ABS bụ Maazị Abụchinweọzọ, Oriakụ Maureen Ezeokeke, Comrade Monique Okechukwu, ma tinyekwara ndị nta akụkọ ndị ọzọ edere ndị akwụkwọ akụkọ dị iche iche awara achịcha bekee n'emume a. Site n'Amawbia nke dị na kansụl Ọka South, abụ m Paul Ezeoke, akụkọ ụwa ABS.